Ndewonu ndị ọma na-ege ntị. Afa m bụ Agụsochima. Akwụkwọ a ji n'aka, afa ya bụ Ije Ụwa, nke onye dere ya bụ Chigozie Oti. Nkeji nke abụọ: ọkụkọ ga-abụ oke. Ọtụtụ ihe na-eme ka onye achọla m na-eto, na-egosi ihe ọ ga-abụ. Onye achọla m dị ka aha ya si dị, na-eme ka ụwa ọ bịara ọ bụ ụwa otu onye. O nweghị onye na-ama ihe o bu n'obi. Mmadụ anaghị amata mgbe iwe na-ewe ya ma ọ bụ mgbe ọ na-enwe aṅụrị. Nne na nna ya na-ajụ, ọ bụ gịnị na-eme? Ndị mmadụ na-agba n'aka na-asị, nwa nke a o si na mmiri? Ụfọdụ mmadụ na-ajụkwa ma alụsị ọ tụrụ ya. Nna ya agara n'afa jụọ ase, afa agwa ya na ihe na-eme nwata ahụ si na chi. Ndị be anyị, ndewonu.